Ndewo unu, ndị Igbo ibe m, ndị enyi na ndị ikwu na ibe. Unu anọdịla ama m n'ụbọchị taa gara onye ọfụma ọfụma. Anyị bilitere n'elu akwa anyị dị iche iche nakwa n'ụlọ anyị dị iche iche. Ọ bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ na ọjịja mma na mbuli elu na ịchị isi nke dị ugbu a na nke gaje bịa abịa ka ọ bụrụcha nke eze eluigwe aha bụ Jehova, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abịakwa m n'oge ndị Igbo dịka m si eme n'ụbọchị taa. Ihe m chọrọ ka anyị kwuo bụ ilu, ụfọdụ ilu na nkọwa ha. Dịka m si kwuo n'oge gara aga, ilu bụ mmanụ ndị Igbo ji esuru okwu ka ji maọbụ ede. Ihe ọbụla ị hụrụ ndị okenye na-eme etinye ihe ilu, mana na ihe ahụ enweghị isi. Ọ bụ ihe eji ama oke mmadụ, ọ na-ekwu okwu ọ na-etinye ya ilu. Ya mere ị gaa n'ọtụtụ mba, ndị Igbo gara mba ha mee mkparịta ụka ha na ndị ha ga na nke ha bụ ndị Igbo, ọkara ihe niile ha ga-ekwu ebe ahụ ga-awụ n'ilu ka a ga-atụ ya. Dịka ka a na-atụ ilu ahụ, ndị a ga-anọ be ha na ndị dugara ije ha niile na-aghọta ya n'otu n'otu. Ya mere ha ji si a naghị akpọ ofe ka aga mba, a na-akpọ nwata maara ihe, nwata na-aghọta ihe, nwa okorobịa maara ihe, nwa okorobịa tozuru etozu. Ọwụghị itozu too ogologo gbadị mkpa ma mma nwoke, ọwụghị ya bụ nwa okorobịa tozuru etozu. Ntozu nwa okorobịa na-enwe bụ mgbe nwa okorobịa nwezuru niile mkpọrọ ahụ ma nwa ọgụgụ isi eji aghọta ihe. Ọhịa o ji dị mma onye ọbụla ọwụ amụrụ ihe gbaa mbọ jisie ike ka ọ na-eto n'etiti ndị okenye, maka onye ọbụla ịhụ na-eto n'etiti ndị okenye, nwata ọbụla na-eto n'etiti ndị okenye, ọ na-enwe ike ịghọta ọtụtụ ihe, ọ na-amụ ihe. Ya mere mgbe ụfọdụ ọ na-ekwu okwu eche na ọ bụ okenye. Maka gịnị? N'ihi o toro n'etiti ndị okenye, ọ na-eru ndị okenye nso na-amụta ihe. Ka ọ na-eru ndị okenye nso, ebe ahụ ka ọ na-esi amụta ilu, amụta ihe ilu ndị ahụ pụtara. Maka na ọ na-adị mma ị na-ekwu okwu tụọ ilu, ọ daba na ihe ahụ ị na-ekwu. Ọ bụghị gị tụọ ilu, ndị mmadụ agba okirikiri legharịwa onwe ha anya, gịnị ka onye a na-ekwu? Maka gịnị? Ha aghọtaghị ihe ị na-ekwu. Ọ bụghị na ha aghọtaghị ilu gị, kama na ilu ị tụrụ adabanyeghị na okwu ị kwuru. Ọ ka mma na ilu ị na-atụ ka ọ dabanye n'okwu ị na-ekwu mgbe ahụ. Ihe ọbụla ị na-arụte aka tụọ ilu na ka ọ daba kpọmkwem. Ọ ya bụ na ilu zuru oke. Ọ ya bụ na onye na-atụ ilu maara ihe ọ na-eme. Ọ ya bụ na onye na-atụ ilu nwere ọgụgụ isi. Ọ bụghị ikwu bara bụ na mmadụ nwere echiche ma ọ wụ tigbuo zọgbuo. Ọ bụ nghọta ilu, nghọta okwu akpọrọ gị gaa mba, ka ọ ghara ịwụ na atụ ilu sị kọwara gị. Mgbe ọbụla atụ ilu sị ya na ịwụ nwatakịrị na-eto ma ọ bụ toro n'etiti okenye, o nweghị ilu a ga-eme atụ esi kọwara gị ya, maka na ha na-ekwu gị nwa na-aghọta. Ha na-atụ ilu, ị na-eso ha na-aga, iji awụrụsịrị were ije nwa ọgaranya ewe wụrụ ya. Dịka m si kwe nkwa, ụfọdụ ilu taa aga m akọwa ihe ha pụtara na ebe ụfọdụ n'ime ha ihe kpatara esi bido tụwa ha. Aga m ekwu ya. Nke fọkwara afọ aga m na-ekwu ya. Ilu anaghị agwụ agwụ. Ilu dị ọtụtụ, ọ naghị agwụ agwụ, mana aga m na-akọwa dịka m si ghọta, dịka ole ọbụla m ghọtara, otu ọbụla m si ghọta ya, m ga na-akọwara. Mana ihe mkpa m na-ekwu n'ugbu a bụ na agaghị m akọwarụ na ilu na mụnwa na-aghọtaghị. Agaghị m atụ ilu kọwarụ na ihe ọ na-apụtaghị ma ọ bụ ihe na-ekwesịghị ka ọ wụrụ ya. Ilu ọbụla m tụrụ, aga m agba mbọ mee ka nkọwa ya ọ wụrụ otu o kwesịrị isi adị. Ọnwụkwa m na-ekwu nke nna nwa agaghị m atụ ya. Maka gịnị? Ka a ghara iduhie ndị mmadụ ụzọ. Mgbe ofe ya anụ asị mgbe ofe nụ asị arụ na anwụ erie na ndụ. Kedu ihe ilu ahụ pụtara?
arụ n'anwụ erie na ndo. Ịrụ n'anwụ rie na ndo pụtara mmadụ ịgba mbọ na ịrụ ọrụ ihe ọbụla o ji wee kpọrọ aka ọrụ, ọ na-arụ ya, na-ata ahụhụ ya, okpovu a na-agba ya, ọ na-arụkwa ka ọ na-arụ ọrụ ahụ, o tinye ya uchu n'ume ka ọ na-arụ ọrụ ahụ, ọ na-arụ ya, jiri obi ya na-arụ ya. Ọ rụchaa ya, mgbe e mechara ọrụ ahụ bịa kwụtawa ụgwọ, ego site n'ọrụ ahụ pụta, maka na ihe eji arụ ọrụ ka gịnị, ụlọ azụ ya ma ọ bụ ihe ọ ga-apụta bụ ego. Mgbe ọ wepụtara ego ahụ, onye ahụ eriwe ya, ọ gaghị ata ahụ, ọ gaghị efecha okpovu, onwe ihe dị ka azara n'iri ego mmadụ tara ahụ kpata. Ọ ya bụ gịnị, mgbe ị na-ata ahụ a na-akpata ego ahụ, ọ ya mmadụ ịrụ n'anwụ. Mgbe i bidokwa na eriwe uru na ọrụ ahụ ịrụ n'anwụ, ọ ya wụ mmadụ ịnọ na ndo. Ka ihe wu ndo? Ndo wee ebe mmadụ ga-eme nọ, o chekwaa gị, mmiri agaghị ama gị, anwụ agaghị ama gị. Ọ ya wụ ndo. Arụ n'anwụ erie na ndo. Nke ahụ. Nke ọzọ ị ga-anụ mgbe ọtụtụ mmadụ ga na-asị, ma ọ bụ ụfọdụ mmadụ asị, mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Ikekwe ị na-ele anya, kedu ihe gịnị ka onye agha, gịnị kwana ka onye a na-egwu n'ihi ịghọtaghị. Dịka m gwara unu n'oge gara aga, nkọwa ilu a na-akọrọ unu apụtaghị na ego eji lụọ nnu na o furu efu. Biko, o nweghị onye ejikwene ilu ahụ a na-ekwu asị na onye a tụrụ ilu kọwara ya na ego eji lụọ nne onye furu efu, onye ahụ ejikwene ya amanye na ihe a na-ekwu. Nkọwa na-akọwa apụtaghị na onye na-amaghị ilu ego eji wee lụọ nne ya, onye na-ama nkọwa ilu ego eji wee lụọ nne ya na o furu efu. Mba, ọ bụ ihe na-ekwu. Ego eji lụọ nne anyị efughị efu. Onye alụrụ nne ego efuru efu. Ka a gakwa n'ihu, mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Ọ ya wụ ihe ọ pụtara bụ, ị nwere ike na-asị na onye nke a na ọwụkwa agụ na o siri ike, ọ na-agba mbọ ya, mana ị nwere ike iche na ọ naanị onye ahụ na-eme ihe ahụ emeta ya ọfụma, mana ka gị pụọ na-apụọ gị ichekwe ntị n'ama. Mgbe i chere ntị n'ama, ị ga-anụkwa na o kwere ndị ọzọkwa ma ọ bụ onye ọzọ na-emekwa dịka onye nke ahụ, dị gị ka o nweghị onye ga-aga ya ma ọ bụ onye na-eme dịka ya. Ọ ya bụ mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Onye wụ na-abịa na mba asị gị na onye a wụ ezigbo mmadụ, na o nwere obi sarịsarị, na ọ na-enyere ndị mmadụ aka, ejiri ya mara ya na mba. Ịgakwa na mba ọzọ, onye dịkwa otu ahụ dịkwa. Ha amaghị onwe ha, eleghị anya ha amaghị onwe ha, mana site otu Chineke si wee kee ha n'ụdị obi ha nwere, ha na-akpọ otu ụdị agwa, ya wee wụrụ ihe o ji wee daba mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Ama m na aghọta ihe m na-ekwu. Nke ọzọ asị gị, nwata kwọchaa aka usoro ọgaranya rie ihe. Ọ bụghị mgbe ị nụrụ ụdị ilu, ọ pụtaghị na ngwa a ga-ekute mmiri nye nwata ya kwọchacha aka ya ụta ya makwasa n'elu okpokoro, bido soro eze ma ọ bụ ndị ọgaranya na-etinye ihe n'ọnụ. Ọ bụghị. Ọ bụ mmadụ tozuo ime ihe, ya ebido na-eme ihe ahụ. Ihe ọ pụtara, ime ụzọ gị ya gaa nke ọma n'ihi atụmanya atụrụ ya gị mee ya, o nwere ogogoro a ga na-ewe gị. Ọ bụkwaghị ogogoro dị ala. O nwere ogogoro ị ga-eru ma ime ihe na-eme ihe dị mma. Ogogoro ahụ iru a na-enye gị n'ihi gịnị? Itozu ole ogugo itozu site na akparamagwa gị, site na ogogoro ebe iru enye gị ya. Ọ ya bụ nwata kwọcha aka usoro ọgaranya rie ihe. Mgbe ụfọdụ ị na-anụ, ọ na-abụ nwata kpanaha ụmụaka ibe ya na nkụ, asị na ha gbakọ aka sị na ọkpara ka ya na-ajọ ọhịa. Ọhịa na-eme eme. Ọ ya mgbe ụfọ ihe ọ pụtara bụ, mgbe ụfọ ị gara nọ ebe ị na-azụ ahịa na-eme ọfụma, ma ebe ele na-ewe n'iwe, ị na-azụ ahịa gị ahụ ọfụma. Ndị mmadụ onye a nwere ike isi nke ya na-ere ofu ego na asịsị, isi ihe na-ere nke gị ofu ego. Ọkwa otu ụdị ihe ahụ, otu enyemaka ihe ahụ ga-enye nwoke nọ na mgbada ka ọ ga-enyekwa nwoke nọ na mgbago. Mana ị na-ere nke gị ofu ego, ma ndị nke ọzọ na-ere nke ha
ofu ego na asịsị. N'ihi na ị na-ere nke gị ofu ego, ndị mmadụ a na-agba, nke si na ọwụwa anyanwụ, nke si na ọdịda anyanwụ, nke si n'ugwu, onye ọbụla na-agba ebe n'ọnọdụ ahịa gị ka ha na-abịa ka ha bịa zụọ. Ama m na ụnụ ma ihe a na-akpọ ọnọdụ ahịa. Ọnọdụ ahịa wụ shop n'olu bekee, shop or shade. Shop or shade, ọnya bụ ọnọdụ ahịa ma ọ bụ ụlọ ahịa. A na-agba na-abịa azụ gị ahịa ahụ, na-azụ gị ahịa mgbe ị na-amaghị eme irecha n'ahịa, agakwa ebe ị na-abịa ebute ahịa gị ahụ, na-ebutekwa na-ere. Ndị ike ganyere aka na ofu ego na asịsị ka nọkwa, irechala nke gị, ị bịakwa a na-agba gbirigbirigbiri dị ma na-azụ. Ihe ga-anụziwo ọkwa otu ihe anyị na-ere dị ka nwoke a na-ere dị. Gịnị ka ọ na-ere dị ihe ahụ? O nwere ọzụzụ ọzọ si ere, nwere ihe ọzọ ọ na-agwa ndị mmadụ? Biko mba, onye a gara gwọ ọgwụ ndị mba ofesi. Ya mere ihe anyị na ebe a, mgbe ọ rụọla ụlọ, ọ zụọ na moto, ọ kwụrụ otu ahịa, mgbe ahụ agbakọta aka ịghọrọ ajọ mmadụ. N'ihi gịnị? Ha chọrọ ka ị nọrọ otu ebe ahụ ị nọ. Ị bụrụ onye na-agba ụgbọ ọgbatumtum nke ha na-akpọ ọkada, ma na ugwu Awụsa a na-akpọ ya ọchaba, ma ọ bụ ị na-aga dịka ụfọdụ ndị mmadụ na-akpọ ya, ị na-agba ọgbatumtum gị ahụ nke eji akpa ego, ọgbatumtum eji akpa ego nke ndị bekee na-akpọ commercial motorcycle or commercial motorcycling. Ị na-agba ụgbọala ahụ eji akpa ego ahụ, onye pụta ọ sị gị site Gariki gawa Wuse, ego ole ka ị ga-ana? Ọ sị gị ya na-ana $1. Onye nke ọzọ asị gị ya na-ana $2 ma ọ bụ $1 na kọbọ 5 ma ọ kọbọ 50. Ha nọ ebe ahụ, ha kwụnyechara ọnọdụ ha na ebe ha na nke ọnọdụ ọgbatumtum ahụ nke ndị bekee na-akpọ park. Ha nọcha ebe ahụ, onye ọbụla eburu ọgbatumtum o ji akpa ego nọrọ. Onye bịa, ebee ka ị na-aga? Gariki, $50. Buo m na $40. Mba, na ọ bụ $50 ka anyị niile na-ana. Ọhịa onye ọbụla na-ana, gakwa ebe ọbụla ị gara ọhịa. Gịnị gwara gị ihe mere o ji wụrụ na ọ $50 ahụ ka ị ga-anarịrị? Gị na ndị ahụ gị na ha sotere n'ahịrị n'ọdụ ọgbatumtum na unu alakpuo ofu ebe. Ụbọchị ha gawa n'ụlọ ha, gị ma agawa na nke gị. Ihe onye gbatara ya ewere ego n'ụlọ ya. Gịnị ga-eme? Ị gaghị ebudata ego ma isi ebe ahụ pụọ. Ịhụ ka a na-eme ha, isi ebe agbakeghe. Onye ahụ gagharịa ma o jighị ego ahụ ndị a kwuru, ọ na-apụta iburu ya. Iburuo ya ebe ahụ, ị nara ya $1. Ndị nke ọzọ ahụ ka nọkwa ebe ahụ na-azọ $1.50 ma ọ bụ $1.50. Ị gaala ugboro 3 ka ị na-akwụsị onye $1 ahụ. Gị hụ onye ọzọ na-aga ebe ọzọ, sikwa ebe ahụ buru ya ruo ebe ahụ, mebie lee anya ihe dịka $2. Ị nara ya. Otu a ka ị ga na-esi arụ ọrụ gị mgbe ị na-amaghị eme itoo. Maka na onye gbasie mbọ ike, Chineke nyere ya aka, o mee gịnị? O too. Mgbe ị toro, ihe ọzọ ị ga-anụ ọkwa sọsọ ọgbatumtum eji akpa ego ka ọ na-arụ. O nwere ihe ọzọ kwa ya ka ọ na-agba. Ọ gara aga gwọ ọgwụ, ọ gara India ga gwọ ọgwụ, ọ gara China ga gwọ ọgwụ, ọ gara Ijebode ga gwọ ọgwụ. Ọ ihe ha ga-ekwu. Enwe onye gị asị ọ na-ana ọnụ bere ala. Onwe onye ga-ekwe. Ọ ya hụ na gịnị? Nwata kpanaha ibe ya nkụ na-ajọ ọhịa. Nwata kpanaha ibe ya na nkụ, asị na ọ kpatara nke ya na-ajọ ọhịa. Ọnya nke ọzọ bụ a na-ata akị ala ọrụ. A na-atagide akị ala ọrụ. Ụfọdụ asị onweghị n'ime anyị na-amaghị ihe a na-akpa akị. Ụfọdụ ndị mmadụ na-akpọ ya akụ. A na-etiwa ya etiwa, a na-eji okwute maọbụ nkume tiwa ya. Itiwa ya, mkpụkụrụ ya ha agbakasị ya, ihe anọ n'ime ya were tinye n'ọnụ. Ihe ahụ bụ gịnị? Ọ ya bụ akị maọbụ akụ dịka ndị Igbo si akpọ ya. A na-atagide akị ala ọrụ. Ihe ọ pụtara na nkọwa ya bụ gịnị? Mmadụ agaghị eme ya awụ na ihe awụ otu ihe a ka ị ga na-eme. Onwe ihe ọzọ ịma ị nwere ike ime iji nye ndụ gị aka. Ọ na otu ihe ahụ ị chọkwa n'ime ka ị too eto otu ebe ahụ ka ị nọ. Ị gbọtọrọ, a na-ajụ gị, ị mere agha ụtụtụ, ehihie, ị mere agha n'abalị, ị mere agha.
o nwere mgbe mmadụ na-eme oruo ya bịa lee onwe ya anya sị